The arrival of the body of Mama Felicia Orji, because Mama died at a very ripe age, 109. Is not an easy task. This is indeed a celebration of life. Uche, no yanti now. Obu, aro mama. The tradition of pouring powder in a burial is meant for an aged person, as Mama Felicia. Mama Felicia died at the age of 109. It's not an easy age in this kind of days. That's why you see the celebrations here today. These are the footballers. You know, the first son, Edmond Orji, is a coach right from time. They be coach. So we can see the footballers of this football academy. They are all here waiting for the arrival of Mama. She just arrived now.
Normal age 109 years is not a joke. In this kind of world of uncertainty. Baba, for you. I could. This is a celebration of life. Today the celebration of life. Mama Felicia, Obiajunwa, Orji, Mama Baby, Mama Uche. Is the day, the celebration of life. 109 years is not at this age. I want to remind you that you are with your brother, so don't take any eye, you don't take any eye. I am Orji. This one, Orji. The Orji. The people here and the one oh, Mama, America. Mama, Felicia. Obiajunwa, Orji, Amate, and Dave will be emulated. Mama was young till she died. Even at the age of 109 years, Mama still stays strong until
her death, a happy woman, a woman to behold. Today she will be laid to rest in the compound of her husband, Orji of Umuchukwu, Eziali, Mgbiri. That's why it's for something that evil eye, representatives, because Kahawi Kagameshi, Imeba, Kaimazike, Gazi for the Panama, yes, truly, or Mama Keputre, Emeshi Meba, in less than 10 minutes. Sure. DJ, we are together. Celebration of life. The legacy continues. But the still remains that in this life, way out. Umuchukwu. Umuchukwu na-abaka mmanya. Mrs. Felicia. Umuchukwu biko na wana. Here they can go. We are closing the function people. Then there was no longer people. We are giving 1.5 minutes. After that, speak on we close the conference. There was We are here live at St. Michael's Catholic Church for Requiem Mass for late Mama Felicia Obiajunwa Orji. That is where we are today. A novelty march is being played for late Mama Felicia Obiajunwa Orji, because the first son is a known footballer, old footballer, a coach.
and a football sponsor. They the coach. So we are here today at St. Michael Catholic Church, Eziali, Mgbiri, for Catholic Mass and Novelty Mass in honor of Mama. Felicia. Felicia Orji. Mgbiri nsọ na-echetara anyị maka baptizim nke Pọl ya nsọ dere banyere si anyị niile mere baptizim n'ime Yesu Kristi site na baptizim wee bata n'oriri ọnwụ ya, ya bụ dịka Kristi ji ebube nke nna wee bilie n'ọnwụ. N'ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Felicia Orji gaa nke ọma. Anyị na-ekele Chukwu maka ndụ obere. It's a very nice year. From 80, number 80, ezigbo nkele Chukwu nwere ego enweghị ego. Ị ga-abụ onye iberibe, ị ga-abụ onye Chineke. Na mmadụ gbara 80, 90. He got out of bed and went back to here. Let him get them. Let him get them. Let him get back to it. I think we're going to see what's going on. Mama, I think we're going to na-ejekwuru mbibi ha ma ha n'udo n'anya ndị mmadụ. Ọ bụtara na ahụhụ ka e nyere ha, mana ọnwụ bụ ihe jupụtere na nchekwube ha. Ha tara na ndị ahụhụ iji were dị mma, mana ha ga-enweta nnukwu ụgwọ na ya. O lere anya dịka esi elenye ọlaedo n'ime ọkụ. Ọ nara ha dịka o si nara ihe eji chụọra ya. Lord, receive the gifts we offer for the salvation of your servant Felicia. May Christ be merciful in judging her, for she believed in Christ, Lord and Savior.
nwere ntụta asụsụ ụwa niile n'ebe ezu oge ịhụnanya ya na pope anyị Pope Leo the 14th na bishọp anyị Lagos wee nyere aka taa ọnụ ndị echiri echi n'ime cheta nwaodibo gị Felicia onye isi n'ụwa kpọrọ ka ọ bịapụta ebe jikọrọ na ya na nwa gị n'oyiyi ọnwụ ya mekwe ka ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya tazi ụmụnne anyị nchedobe eke mbido ọnwụ awụwa were ebere kpọkọta ndị ọzọ na-enwe amụnye nke gị anyị na-abịa ọrụ ka anyị mee anyị n'ebere ka anyị so ofe mere mmemme ndị nke Chukwu kwadisebụta ebe ọzọ bụrụ ndị abụọ ndị nsọ n'ihu ndị mere uche kama ụwa tọọ ọkụta ekpe ndị ebi ebi ka anyị so ofe a na-eto ihe ebere so na Yesu Kristi nwa gị Jesus said to me, I'm the way, the truth, life. No one comes to me, to the Father, but through me. God was your man who several one. Yes. One night, one day, you are not the one, onye na-ebega onye nnukwu onye nche atọ ka ọ ga-abụ onye nche atọ ka Chineke mee ka ọ ga-asọ
Our sister Felicia, we are confident that with all with all who have died in Christ, will be raised to life on the last day and live together with Christ. We thank you for all the blessings you have given her in this life to show your fatherly care for all of us. Please, if onye mbụ si na wepụta ọ bụ onye ga-eme ka ahụ nwanne anyị nwaanyị dara ada gbanwee
wee nye ya ahụ nka ụzọ ihe. Ọ dị mma anyị ga mgbaru anyị gbọbụla mmadụ nwụrụ n'otu anyị nwụrụ ma ọ nwụrụ n'otu ma ọ nwụghị o nwere ihe metụrụ gara ụnyaahụ anaghị agba aka aga mgbaru anaghị agba aka nwata eze na-akparịsị ndị nwụrụ anwụ anyị ga-enyere ha aka ụzọ ọbụla ị ga-eme ugboro abụọ ị ga-eme ugboro atọ biko ana m aya ayọ nwunye ndị a ụzọ ọbụla ị ga-etinye aka You know why y'all? Why you dike? No bu dike. Mama. BCC chairperson is so careful. Okwukwe anyị nụrụ n'anya anyị nke ndị dị onye ga-akasị anyị obi anyị arịọ gị Kristi. Show your mercy, Lord, to your departed servant, Felicia. Since she tried to do your will, let her not be punished for wrongdoing, as she was united in true faith with all your faithful people. Let her now, by your loving goodness, be united with angels and saints. Grant, Lord, that while we lament the departure of this your servant, Felicia, may we always remember that we are most certainly to follow her. Give us grace to prepare for that hour by good life, and we may not be surprised by a sudden and unproved death. Be ever watching, and when you call, we may enter into glory. Kampuro bi Felicia, kampuro bi Mekwena Garaga, kampuro bi Azikanandopa. CCMO